a na-enye ya notice na ị na-abịa ebe a ka ike ya na-akwụsị ndị ọbịa ndị amara nsọ ya na ka esi abịa so o wee bụrụ ya ebe anyị na-abịa kịta bụ mmiri a na-akpọ Nwokiri Oshiile na Ogboọka ebe ọ dịbụ n'isi elu enwekwe ndị na-aga ọbụla m bụ chi anya nwe eze ọzọ chibere eze na-aga mana ana m abịakwa analụ ibe m chọrọ n'aka ndị ozi n'ihi na ha bụ onye mbụ m malụ ha mana onye chọrọ m bịa enwere famili bụ ndị ọdụ n'aka a na-akọtala ibe na-egolu Nwokiri mana Nwokiri dịka anyị ji wee na-abịa taata bụ ndị ụmụ alụkwụsị si ka anyị gaa buru ife excursion oke mmiri mmụọ na-ekwu okwu ndị mmadụ ka esi eme eze nwaanyị na-ebinye ebe a ọpụta apụta n'ehihie a na-atụbuli ya ihe koruchi wee fụ ya nkịta n'ebe emi ọ na-eji azụ ọpụta ihe a bụ ochie ebe ọ nọ n'olu ịnọ n'ebe a na-egbu ya okwu ọ na-ege gị ọ nọ n'ebe a efula na mmadụ ka ọ bụ ị ga-anọ n'ebe a tụkarịa ezinụlọ efu ya ka ọ kwụọ n'ebe a gị na ya kpaa mana ihe dị iche bụ na kolo ya ada adịcha ka mmadụ maka na ọ na-enwe ajị dị ka nke anụ and iru ya oge ụfọdụ na-adụ ka iru nwa enwe na ọpụta ebe a nke ọ na-adị na-anọkarị and ọ na-enwe brief timing na ị bịara ịjụ ya ka ihe a si wee dị ọ dị ụka onye gị brief ka o ji mee ya ajụjụkwa ya ajụjụ ọzọ for the day ọ na and ọ bụrụ na ịbịa ihe a bụ the 3 step mgbe ọ debere bebi ya ọgbadata wee nye ya ihe niile iji wee na ọ bụrụ na ozichee gị ozi ọ pụọ ị gaa na nkume iri tuo ebe ahụ wee kwenye ya ngwongwo ebe a bụ Nwokiri Oshiile Oshiile bụ ọsha dị ile ndị ike na-abịa ebe a n'ime abanye bụ dịka ndị dibịa dịka m chi wee bụrụ dibịa na Ogboọka ebe a chọrọ ịbịa fụ ụzọ ka ebe were ose na-abụ ka ebe were mmagba ka ebe were ogboma a na-anọ ebe a agụtuo ha ifu na ụmụ obere ụmụazị ya eju na mmiri a haiti ha ada akala ụta a ya aka nkụ na-akpụ biskit and bread n'ebe a mana ọ na-abụkarị n'oge ọkọchị ya during the dry season a ga-esi n'ọhịa ifo bịa a ga-esi n'ọhịa ifuru kịta ị na-anụ olu ụmụaka atụọ ụzụ akụ aka ifo ahụ abịa ebe a zọba banana zọba granọt zọba biskit mana ihe niile bụ ihe na-enye Igbo ike anyị hapụrụ ọtụtụ agbarozi na ihe dị otu adị mụ na onwe m ka na-achọkwa ihe miri emi mụ nwere ike ịmụta na ọ bụ mgbe ike ịnata ha ga-enyekwala m aka n'ọrụ nke m na-alụ mana ihe a bụ experience a na-enwe ebe a ebu nke dolu m aka m na-akọwala ụlọ ihe a gadịkwala ụlọ na mma n'afọ Chukwu na aja ọzọ ise eke ndị si na ha nwere ike ịbịa ebe a ya bụ ndị mkpa na-achọ mkpa ma ọ bụ ndị ikwu maka dibịa na ndị chọrọ ịbịa fụọ ihe ma ọ bụ ndị chọrọ ịbịa buru ike kedu onye ga-abịa ebe a onye bịa ebe a kedu ụdị ngọzi ọ ga-eji wee na ekene m gị nne dịka o si wee doo m anya ibulu dibịa nọ na mmụọ amalụ gị na ị chọrọ ịnụ onu bido fụba ụzọ bụ n'abalị ka a na-abịa ya
bụ nke anwa m kọrọ gị na ọtụtụ ụmụaka ga-eju ebe a ụmụaka ahụ abụrụkwa mmadụ to be sincere dịnụ na ị bịara ịjụta ajụjụ onye nwaanyị mmiri ma o gwe gị okwu na ị chọrọzi ịgakwa afọ mana ị chọrọ ka ọ pụta e nwere usoro eji edupụta ya gị na ya ekwuo mana ole nwa kweshọn ka ị ga-ajụ enwe onye ọya abụ na o ji arịrị bịa na-ebulu nwa ya ọ maghị ka ọ ga-esi mee ya ọ bịa kpọpụta nwaanyị mmiri ọ gwa ya okwu enwe ihe a na-atinyere ya opipụta gịda from okpuru ihe a ọpụta mana ihe ga-eji wee dị oge anyị ga-eji wee mee na ọ bụrụ mmadụ mana kolu ya na-adị ka anụ iri ya na-adị ka enwe odogodogo anyị na ọ bụrụ mmadụ mana ọ saizi mmadụ ka o ji apụta onye ka eji si gị dị ụtọ na ọ na-adị ile ka eji kpọọ ya nwoke gị ochu ile so onye ọbụla bụ mmadụ nwere ike ịbịa ịjụ esi ihe ọbụla ya na mmụọ ekwuo okwu one on one mana ndị chọrọ a ga-enye ike na-abịa n'abalị bụ onye mmụọ mara dibịa chọrọ ịfụ ụzọ chọkwanụrụ ịnụ ihe chọrọ igwote ọfọ ọ ga-eji wee gazọọ ndụ dịka dibịa ekene ebu gị ịbaburu ike mana onye ga-abịa were ihe gbagwojuru anya maọbụ ihe na-esiri ike ọ bịa ebe a agwaghị ihe ọ ga-eme ihe a na-eme ya ọ na maka na ya bụ mmụọ dịkwa ike a na-abịakwa ebe a kpọọ mmadụ na mbana dị iche iche eze nwaanyị anala aja achụ si gị naba na echi na ihe dị ote ga-abụ onye anọ na mba ofesi ọmadị one anwa maka na ọ na-adị ile mana ọ na-enwe nsọ maka m ga-akọrọ gị na ọtụtụ bụ ndị ha na-aka bụ dibịa ji isi na aja wee bịa na mmiri anwụrụ karị na akarị ọ ya apụtakwa kwukwu onye enwe bụ onye aka ya adịghị ọcha onye ọcha ka ọ bata owule eke wee bịa mechie ụzọ ebe a maka na a na-akụrụ ya aka bifọ bịa o nwechara usoro ọ bụrụ na anyị bịa n'ime ihe mmụọ ebe a kịta m ga-atụrụ ya nzu n'odo mee ka ọ maa na anyị na-abịa anyị bịazie ifu na ebe a ga-agbanwe karịa ka o si dị kịta ya dịkwala unu na mma ọzọ na-adịga m kwuru nwetagodo m igwe arụsị odimodu chiebe na-alụpụsị ndị Igbo n'Enugu branch ana m ekene gị taata bụ brief excursion anyị na-aga maka anyị ga-akpọrịrị ike anyị ga-eji welu mee Igbo eme Igbo nwekwere n'ihe anyị ebidowo ije ka ebido ihe ama bụ a na-eme a na-ekwu a na-eme a na-aga ọ na-ere a na-ekwu a na-afụ n'anya na-abụ n'anụ kwụsị onye ọbụla mere ya emebe Igbo Igbo ka a na-eme